Afọ m bụ Emmaculate Okafor. Abụ m onye Enugu Agidi, njikọ ọka local government nke dị na Anambra State. Ana m eme ife ejije. Otu si banye n'ife ejije a bụkwanụ na o nwere mbọsị ma ezigbote oyi m nwaanyị gwara m na enwe ebe a na-eme audition. And kemgbe m bụ nwata, otego njido na-achọ ime ife ejije a. Ọ dị m n'obi nke ukwuu kemgbe m bụ nwata. But olu one day ma ezigbote oyi m nwaanyị wee gwa m na ọ nwe ebe a na-eme audition ka m ka ndujie. M ruo ebe a mee audition. Ewelu m. So since then, and I regret them since then. Ịma na ihe aghọtakwa mbọ na ọ dịrọ easy mmadụ ịrapụ onye ọ bụ wee bụrụkwa onye ọzọ. And ime otu a ihe eme to the extent that people believe n'otu a ka dị. So ọ dịrị easy mgbe ụfọdụ inwe ike asị gị mee ka onye ala abụrụ m onye ala, but ihe eme ka onye ala so that ndị na-ene ya fire believe that ị bụ onye ala na nke a na-eme. So ọ dịrị easy. Nsị gị na ọ dị easy asị ka m na-asị. Onwere any role ọbụla enye m na-adị easy because you agụ your script. Egocha wee try ya ka what ife dị na the script. Try ya ka rapụ onye a na-ebu the main person ịbụ bụrụ onye ọzọ. Ha ọ dịrị easy. Apart from ejije ana m emekwa business. Ọnya ka eji malụ na ndị be anyị, especially ndị Anambra State. Anyị na-agba mbọ. Ana m eme business. My friends, my family, onye ọbụla na-akpọ m Immaculate the business tycoon. So ebe ọbụla ego na-apụta bụ ebe dị mma. Ihe afụ m ebe a. First and foremost, before ị chọọ ime ife ejije, ihe ebugodo ụzọ jụọ onwe gị ajụjụ ka ife njicha ime ife ejije a. Ịma ọtụtụ mmadụ na-apụta mee ịbịa m ife ejije a ka ọ bụrụ na iru ha pụta. Ndị ọzọ na-eme ya asị ife egwuregwu. Ndị ọzọ na-eme ya maka ego ha ga-enweta. But ọ bụrụ na ị nwere passion for it, ego dịkwa important o. But ị nwere passion for it. And passion bụ the number one thing. Because ị nwere passion for something, o nwere ife ya emegide ka ị welu that thing ugwu egwu. So ị nwere passion for it. Then itinye commitment. Tinye hard work because ọ bụrụ enye for instance enye gị script sị gị na ya shoot ihe ejije a mgbede otu a iwelu script tọpụ ofu ebe then time luo ishoot film ị na-eme ka ọ na-emere ife ị na-eme. Enye gị script you take your time gụọ ife enye gị ghọta ife dị akụkọ na-akọ, check your character ghọta ihe ọ na-akọ. Then time matters also. As the time is supposed to be on a set. Debbie Sigiani, Debo Bigi, Kobe Logani, Anye Logani, it's a Logan. Because you really may feel good. That means you have another reason for imefe ejije. So ọ bụ na ịchọ imefe ejije, ọ bụ na nwere patience, ọ bụ na ịdịrọ tolerance, ọ bụ na ịdịrọ hard working, then ọ bụrụ for you. Because mgbe ụfọdụ ịbịa n'ebe a na-eme ife ejije a na-enwe delay due to one or two unforeseen circumstances. Then ọ bụ na nwere patient inwe ike iwe ọ bụ na nwere tolerance, one of the reasons nwoke gwago okwu otu ị na-like you flare up. So you need to be tolerant, you need to be hardworking, and you need to be patient. And another thing bụ ihe emepe ntị agwago okwu or correct gị pick your correction because mmadụ adịghị amacha.
mmekọ mụ na ndị ọzọ na-eme ife ejije dị mma, but ife ị ga-aghọta bụ na o nwere ka ị ga-esi na ọ na-ama wute mmadụ niile. Ọ bụrụ mmadụ niile ga-afụ m n'anya, ọ bụrụ mmadụ niile ka m ga-afụ n'anya, but abịa ebe a na-eme ife ejije, onye ọbụla atọrapụ ihe ọbụla onye ọbụla nwe for each other, bịa together lụọ ọrụ, alụchakwa ọrụ, onye ọbụla gaa. So enwe ndị mụ na fa dị na mma very well, nwekwanụ ndị mụ na fa ọtụtụ anyị bụ just average. Ọkwa ndị mụ na ha onwere ifeji, onwere any reason for mụ na ha ịtọ, no just I just nwee that colleague relationship. Onwere ozi ife ọzọ abịa alụcha ọrụ nna ha na-abụta ifekwa onwe anyị na ebe a na-eme ife ejije anyị kenekwa onwe anyị, bụta otu o suppose ịdị, because onwere ife ga-emegide ka ị dị close to mmadụ niile gị na ya na-eme ife ejije. Otu a ka ụwa dị, that's life. So anyị nwekwa na ezigbo ndị na-eme ife ejije n'obodo anyị bụ Nigeria na Nollywood, but o nwere ndị na-etibala anya nke ukwuu. Somebody like Genevieve Nnaji, I like her charisma, I like ka o si I interpret her role. Somebody like Rita Dominic, mmadụ na-aba ihe nji like kwanụ Rita Dominic bụ na o nwere ife inyele ọya na-emenwe olu gị, nwere any role inyele ọya o mechaa ọya eme ya mmeti ya ọfụma. But abịakwa na ndị gbọ intego unu, ndị bụ ndị anyị na-akpọ veteran, I like onye ka onwenu, I like Joke Silva ọfa febo kwa, because ha na-eme ife ejije a, the way ha si interpret the role, their spoken language, their diphthongs. Abịakwana n'ime ife omenala ha na ebe a achị ime ka ndị obodo Igbo ha nọ there, ịchọ ka enye gị ya na ọnụba anyị ha nọ there. So these are people I look up to, people that are flexible, people that can impact you ma ị nene ha. So ọfanwa I like him. Ji asụrụ asụ ụtọ ezigbote ofe onugbu, nwere ụmụ oruru afọ anụ na ukwu efi na anụ ewu. Ima emechaa ya otu esi eme ya, otu etinye ezigbote ogili ọ na-esi ị na-eli ọ na-atọ. Nlụchakwa n'ụlọ ebe na like izu ike, ọ depende mood nọ ya. Mgbe ụfọdụ mala njọs ụlọ n'ụlọ nzu ike n'ụlọ tinye egwu, egwu na-akpọ obele, but mgbe ụfọdụ kwa nje egwu mmiri, mgbe ụfọdụ nga beach. All depend on my mood, you know, all depend on my mood. O nwekwa mood mma anọ nga church se ka nje kene Chineke nna Olisa bi n'igwe. So all depend on my mood. My favorite color, I like him white. I like him white because white stands for purity. I like him white. Maybe because I found the Immaculate, you know. Ndụmọdụ nwe for ndị ka na-achọ ịbata na industry bụ na ha ya agbado anya malụkwanụ ife ha bụ n'obi ha ji abata n'industry. Ọ bụrụ na ha chọọ ịbịa mee ife ejije maka na oyi ha na-eme ife ejije, bụ ha chọọ ịbịa mee ife ejije maka na ha nwere ka nsi kwubuo before passion for it. O nwere ife karịa na mmadụ nwere passion for something and ịbịa ịgbado anya n'ọlụ ịbịa lụọ ọrụ, and most importantly itinye Chineke nna ka ọ bụrụ onye izizi ya edu gị ma ebe ịlụ ọrụ na this our industry. Afọ m bụ Immaculate Okafor, ana m eme ife ejije na-enene na Isimbido TV.